Ọ bụrụ na ịghọta ụwa anụnwa ọfụma, ị mara na ọ bụ naanị mkpụrụ ụbọchị abụọ ka mmadụ nwere n'ụwa, na ọ bụ ụbọchị ọmụmụ ụbọchị mmadụ nwụrụ. O nwere ihe mere mkpụrụ ụbọchị na one gara aga. Mgbe si ka ntinyekene ya ọnụ, e nwere ezigbote enyi anyị nwụrụ. Ozugbo onye ahụ na-anwụ, cheregodi ka m kọrọ gị maka ihe onyonyo tupu m anachie n'akụkọ nna akọ. E nwere enyi m nwaanyị mụrụ nwa ọfụ, wee sị ka m gaa neti ya. Ka m netechara ya, erukwa ebe ahụ wee tee nzu ọcha n'iru m. Ka m techaziri nzu ọcha, m wee sị na ihe mere ebe ọ bụ na ndị be anyị ka na-eme emume a ha na-eme, ngwa ka m gaa negharịkwuo n'anya na onweghị nri dị iche mmadụ ga-enye anya ya ma ọ bụghị inegharị ya enegharị. Ịghọta afọ. Ngwa n'ọka ụbọchị m si wee gaa, ka emesịa.